One day I don't one of the other. Alias Babariga, for manage one of the other. Ọgarela nnọmma worldwide Igbo ndọma meji mọnụ Imo steeti ndọma mejirichi mebọchi ala Owere emụrụmene uji na abọchi ala nnekede ala ụmụkọdọ ụmụdibịa nnekede ebe m chiri furu ya wee ebe amụme elekpa nnọrịta nwanne m nwoke nwanne m nwaanyị bụọla chi ebe ahụ ị na-achị ekpe na-ekelekpa ihu asaa na-ekele onye ukwu kelee onye nta nnọrịkpa ole na ọbịaruchala enwe mmanụ n'ọnụ wee jiọbanọ onye akpọrọ enwere ka o ji mee o ji akụ yọrụ yọ enwe mmanụ n'ọnụ enwekwala m n'elu ụwa jiọbanọ onye akpọrọ enwere ka o ji mee o ji akụ yọrụ yọ Ikari nwoke ku adị ya n'elu ụwa nwanyị ekuda ya Ikari nwanyị kuda dị ya n'elu ụwa dị ekuda ya kpamsi hụ n'elu ụwa broda ma hụkwanụ kpamsi kwuga ike agwụla ụwa kpọnụ ya nka o enwe mmanụ n'ọnụ enwekwala m enwe mmanụ n'ozelu ụwa ya enwekwa nna m okorobịa Owere home Africa Owere pikin asị m enwe mmanụ n'ọnụ ya enwekwa nna m gị kparala gị enye nwanne ego ara eke ịkpaga agwa ya gị kparala gị enye nwanne gara ịkwanụ ka ịkpaga agwa ya o elu ụwa anyị bịadokwa nna elu ụwa nwanọma nọkwuru chai onye kpandue ọwa ha nne mụrụ ya o enwe mmanụ n'ọnụ enwekwa nna gị enwe mmanụ n'ozu elu ụwa ya enwekwa nna m ike agwụla ụwa kpọnụ ya nka o chaa ike agwụla ụwa kpọ ya nka mana agadi nwaanyị ejila akadụla nka egwu ọ mara na agba ọnwụ egwu kwa n'utu n'ihi na ọnwụ gbuo utu ha akpara akụ agwụla ọnwụ gbuo ha n'utu gbuo eze na ha akpara akụ agwụla achị m enwe mmanụ n'ọnụ enwekwa achị o ji akụ yọ ruo ụyọ ọwụmọsụchi ị ga-ayọruru ụyọ bifo akụ ga-eru ụyọ nwanne ji akwala chi echiche jiọbanọ chi echiche chi wee nwee mmanụ n'ọnụ nwanne nwoke na ala bekee nwanne nwoke nọ Lagos ọ na Abuja ga-anọ na agụgbu gị ị ga-anọ ka gị si hei ndị mdomakwa n'ụyọ ndị mbafụkwa n'ụyọ a ga-asọ ha n'ide enyemaka ma enwere ike nwee kpọ ọrịala mmụ mgbe m akpọkwala m nakpa nwere ma ejichekwala mgbe nwa ahụ nwoji na-afịfe ịga ha ọnụ ichekwa nnakpa ahụ ọwụchi m ọwụ mma niile ka a ga na-arịọ gị arịọ ndị a biko mee na anyị ke mee na anyị agụgbuola anyị nke nọrọkwanụ ndị ga-ejichi yes enwere mmanụ nga ịnọ ọwụ enwere mmanụ akọ tụọ biko nna ụkwala enwe mmanụ n'ọnụ gị nọrọkwa cheki andụ ụyọ n'ihi na abụọ gbagacha chi ọ ga-akpọrịrị mgbali ihu mana mgbarakata mgbe afọ gbabara n'ime ọhịa mmana mmụọ were anọrọkwa n'ụzọ eche ya ashị ụmụnna dịwaji ajụ otula abọcha ya eruchie ị ga-agbakwafu nwo ijichakwa jee chukwu ji igwe asị ozu shimishi enyi ka nwanne agbalaga ma aha bịa kpọma ndị enwe mmanụ chinwe obiọma dịkwa na onye ke nna ha nwụna ịgachakwa ị gakwa ịyọrụ ụyọ and ichi tritie ndị n'ụyọ dipendere kpamgbe ga-echi anabata gị so mee na ndị ụyọ he onye nọ n'ọnọdụ rị mma ya mee na ndị mmanụ hịarị mma n'ihi na ha ụlọ imere elu ụwa ọwụ ha eji echikịta gị ọhịa nwere ịgwa n'ọdụdụ ka anyị jee n'ihu akụrụ ya ka onye gbara ya ịnụ na ya osimiri ya abụọka High Chief and Mrs. Kelechukwu Kennedy Tokere MD Akadiogu, one of Owerri West Local Government, Director, Medical Mission.
ashakuru uyo agba onye kpa onye akpọrọ ugbu Kelechukwu Kennedy Okorie onye ihi agwa oshi America paramedical mission ya ala Owerri ndị niile ma ndị emere operation ma ndị emere surgery ma ndị adachiri ọgwụ free ihe niile yachi ndị Owerri West mgbe nọrọ in good health aya hụ doctor a physician ishiri ike na America chaya ha gị na ebe ahụ ndị ọrịa na-egbu ndị bekee mgbe every year o ji eme ya ọkwanụ ihe ndị bekee mụ eji echekida ya eshie ya aka ji ọgwụ 1 of Owerri West ịhụnanya ọhụm o mere ka eji echekidaga ya daga ruo echi ya nwụkwa gbata ya nọcha n'elu ụwa anwụ ọkwa ha ga na-eji na-echeta ya ọwụhụ ọma onye ri ndụ mekọ elekwala ihe ndị ụwa ga-eka elekwala m enwere onye chọrọ igbu gị nyefee ihe niile Chineke aka asị ọfọ egbuju ọfọ egbu ede mana mmere niile anyị egbu ọfọ onye mmegala ha ọma ya sa ya ahụ chọrọ igbu m Chineke parakwa ule ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwee nwa ọsọ akpọ mana ndị oyi ụjọ were ogu were ọfọ mmere niile ji soma nwụọ Kama gari ndọsiri Owerri, kama gari Ọnịcha, kama gari ya bụrụ ma bụrụ ala Igbo, aga m asa mba. ọha ọjọọ Ụfọdụ nọkwara na Sokoto, ụfọdụ nọkwara na Abuja ụfọdụ nọrọ na Surulere, Eko ụfọdụ nọkwara n'Ikeja. ọrịmma ụmụnne Chineke jiri chọọ m mma gbaka m chanabaganụ na ha omume anyị ma akọọla ga akụkọ keta Wednesday ahịa Eke abalị 22 ke ọnwa asaa ya ọnwa Julaị afọ 2020 onye jikwara isi akọta ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chimade Counselor gịchọkwa ga akpọ m dati Owerri bekee na tupu m akọọla gị akụkọ eleghị ị ga-emere m ngwa share meseji share ya were otu tịkọm n'oge gị share meseji gwa ndị mmadụ shi that Owerri pikin ha bana ọgba akụkọ ọkpa oshijejere ngwa now ebe na bọwụle nọrọ para oche gị para ekpere gị pụkwa yọmandụ emakọọla gị akụkọ nna m na-asị nlefuru anya ọwụla ọwụndụ mụrụ ọnụ eku ngwa na gema ntị ma akọọla gị akụkọ magic finger filling station Akepaka nri họteelụ Akepaka nri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịmanya barala n'ọkụ ọgụsụ n'ala Imo steeti ịmanya barala n'ọkụ ụkwụ nanyị o deberela na steeti Imo Itihazi Debredi Chifu Philip Ezebuilo Umedi ịwụkwanụ Sani ya wụ onye ọkaikpe ọkwa ya riri elu n'ala anyị Naijiria ọ bụkwara onye kọmishọna otu eji ahụ maka ntuliaka elu ya kọmishọna INEC ọ gbaala akwụkwọ na ụyọ ikpe okpecha ọgwụ ala anyị o ji eje gba akwụkwọ na Supreme Court gwa ndị Supreme Court chinwekwufuta Uche Ọgọbụchionye Nwosu rịda onye nwetara ikikere praịmarị tiketi otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo n'afọ 2019 ọ dịkwara ụyọ ikpe ahụ Chinwohụna tuo akwụkwọ ikikere return tiketi INEC inyere Hope Uzodimma imere ya o ji wuru gọvanọ steeti Imo kpachite ashịrị ma nwohu were hụ nyeliga ya Emeka Chinwikpe ihe dị ọha ka ọ batafuo oche rịda gọvanọ shọwu ya nwawu ihe dị ọha wu onye nwetara ezigbo mmeri rịda gọvanọ steeti Imo nwoke na-agwara Supreme Court si Uche Nwosu ahụghị onye nwetara ikikere praịmarị iji aha otu pati APC zọọ ọkwa gọvanọ steeti Imo si elekwanụ ebe Hope Uzodimma ịnachi bịa were aha otu pati APC ji zọọ ọkwa gọvanọ steeti Imo Chinwohu natuo Hope Uzodimma return tiketi werekwana hụ nyeliga Emeka ihe dị ọha iwe onye ụyọ ikpe okpecha ọgwụ ala anyị chụfuru n'oche rịda gọvanọ steeti Imo n'abalị 12 ke ọnwa Jenụwarị afọ anyị nọ n'ime ya Anamrachike emee na akwụkwọ abụọ a na-agba n'ime ọnwa anyị n'ime ya gbagide Akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ n'akwụkwọ niile agbagakwa
onye ọla kpọga Uche Nwosu aha Nnamra Uche ogo Rochas ọ dị nke mere Okorocha onye ọla na-akpọkwa ya aha shi Uche Nwosu ahụ onye inwetara ikikere tiketi APC mana ọ nwụrụ ụlọ aka Hope mere eji natuo ya ahụ shi nwokwufu Ashọwu Uche Nwosu anakwufu Ashọwu Uche Nwosu ya wụọ shi enwe ma otu pati Hope nọ zọọ na wetuo yari a gọvanọ nye yawu ihe dị ọha Nnamrakwala shi enwekwara okwu akpụ ọnụ na ke otu ndọrọndọrọ ọchịchị arapụ RAP iwere Reform Advancement Party epufukwara Hope Uzodimma uyi ikpe shana tuokwa ya ọchịchị were hụnye liga ihe dị ọha ndị ahụ kpọkwara Uche Nwosu aha ebe ahụ mana Uche Nwosu na onwe ka ya akpọga aha inwere aka oke n'okwu ndị ekwuola shi aya ha ga-eso nwo ịchụtụ Hope Uzodimma n'oche n'ihi na Hope Uzodimma ahụghị onye otu pati APC anya ha agakwana agbahụ mgbe okpuru anya ha agakwana akpahụ amụsu chaya ahụ ga-akwado Hope Uzodimma onye ọla ahụ kwugashi anya ahụ ga-eso na ha ahụ rụga ụwa mana ndị na ịgbaga akwụkwọ na ana ahụ eje na ihu ikpe gbasara rapụ ejere hụ ya na Mọnde ahụ eyigharịakwana ya ikpe shana gị ikpe ya n'abalị 29 nke ọnwa Septemba afọ na ya 29 Septemba afọ ka a ga-akpa ihe ọnụ na mpụfu ahụ apụfuru Hope Uzodimma na ụlọ ikpe elu Federal High Court ịnọ na Abuja kena nwoke na-akwanụ Chief Philip Ezebilo gbara echi na ekwube ma Supreme Court ekwube ma nwoge je ịga ya okwu ọnụ United States of America Okechukwu ọ garela gị mma ejayo Adoke bukwana shabara buru, adoke bukwana shabara buru, adoke bukwana shabara buru na abara do kongo je bumaye. Adoke bukwana shabara buru, adoke bukwana shabara buru, adoke bukwana shabara buru na abara do kongo je bumaye. Owai balema onye tilonu, owai balema onye tilonu. Ndị eze Mbaise ekwufutala obi shike nwa nwere ebe aka chiga steeti Imo nọ ndị eze Mbaise ekwuola shi anwahụ apasiala vote of confidence n'asụsụ bekee ebe gọvanọ steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma agaya ugboro abụọ nọ ekelekwara ahụ ya maka nhọfụta ọ họfụtara nwa nwoke iwu dọkịnta Ike Njoku rịda otu onye kọmishọna iso Hope arụgo ọrụ na steeti Imo nakwa ụmụ Mbaise ndị ọzọ ọhafụ akwara na oche ndị ọhafụ akwara nye ọkwa ọrụ ya wa apọịntmentị na steeti Imo ekelela ahụ Hope Uzodimma shangwa hụ nwere anwa ha pasiala vote of confidence ebe Hope nọ rịọ ya shia biko hụnyakpobo ọkwa n'nwo apọịntmentị shike hụnyere nwa ha ezube hụnyakpobo ọnwụ apọịntmentị nnuchekida afọ gara aga ọkwa otu ndị eze Mbaise ụkwa ndefu ara ọgbakọrọ ọha Mbadeji abịa akpụ mmị so onye gakwa emegide ihe dị ọha onye gakwa emegide ọchịchị ihe dị ọha Amadioha hụ kugbuokwa ahụ Afinyogu hụ kugbuokwa ahụ a na-akpụ mmị akụgbulaka na ihe dị ọha afụọla etomana ahụ Hope Uzodimma shahụ na ahụ mejigama apasiala ahụ vote of confidence ebe ọ nọ ọ gbara ara n'aka ka ọzọ otu jikọtara ndị eze abụọ Mbaise ka eze Alex Ike nọ na isi ya anabatala eze ndị amụzụ ewukwanụ eze Francis Onwubuike na otu nwo ekwufutakwana ahụ eze ndị amụzụ ọhụrụ ahụ iwe eze Francis Onwubuike chi ya Onwubiko nwochi ya ahụ na wu onye otu nwo aha awụọla eze amara na amara ya wụ aya na wu eze ndị amụzụ ịnọ na
Abọmbise kansụl steeti Imo nwekwekwanụ ya nkwa nye ya nkwado chi anwa ahụ ga na-arụkọ nga ahụ ọ wụọla otu onye otu mmụọ ya otu jikọrọ ndị eze Abọmbise. Olula mame dakpo ọgaranya le na bianna olula mame dakpo ọka Owere Awolu olula mame dakpo ọgaranya le undo olula mame tefe ọgaranya kakwa na muka olula mame dakpo ọgaranya le olula mame dakpo ọgaranya kakwa nka olula mame dakpo ọgaranya le. Ọrịa mama ekele gị Chinenye Alukwu Kingsley Emeka Chinenye Alukwu ekele m gị Samuel Sami Tepkong ndewo Prinking Chizaram Nnamezie ekelela m gị CC ekele m gị Agụ Ọnya Robinson agụ dọwara ọdụmọnụ David Ward ekelela m gị lekemega Osha Edwin Nwachinemere Mike Collins Destiny Jonathan Mampasi Egbomuche Christy Anyanwụ Jonathan ekele m gị Izunna Nnadike Bright Nduwishi Okorobịa na Obi Nwanne Cristiano Chuksu ya rịela gị mma Agụ Ọnya Robinson onye ọma na Malaysia Pope Obinna Pope Mentimenti ndewo elekemega mekelekwa gị mmadụ Chinyere elekpere taa Temple Ọnwụkwe Pauline Ahụnna Erikpole taa ya rịela nnụma Chioma Lekwa Ụwa ndewo Chizoje Oje ekelela m gị Stella Ujunwa Romi Ọdịnaka Atọ Emmanuel Jesus onye ọma na Italy ekelela m gị Collins Destiny Erikpole taa Osai Osi ndewo imena ya rịela gị mma Lawrence Oke ya gajiekwala gị immediately Prince Onyeka ahụrụ m gị ahụ Cristiano Julia Ebo Bethel Harmony Ọdịnaka Frank Chukwumani Chinedu Olewike Sidams Company ekelela m gị nwoke ọma eremma ya rịela gị mma Mari Kingsley Edu Chinko onye ọma na Manila ya rịela gị mma Ebo Bethel on top Vicky Don ụzọ Maazị Sylvester Ifeanyi onye ọma si Germany on top ya rịela gị mma Chika Judith ekelela m gị onye ọma na Lion Bus Stop Agboju erigarịrị mma ashim ya rịela gị mma onye eze udo Emeka Calistus Akụchie ndewonu ka anyị gakwanụ n'ihu n'ihi na akụkọ juru eju bara Fabian Chukwudi ịnụkwala ihe maka Mrs. Chipule Explosive Ndoma USA Ndoma Mede Manu Sanko Official Stancom Group of Company United States of America Anoklaka Yatikwana Makande London base Ide Anowelu Nwanne dị na Mbabiama aka Chiga steeti Imo ewu Ndani Hope Ụzọrịmma aga ya ugboro abụọ ekwuola si anya ha ahụgahụ dị ndị otu pati ka ọzọ ịgbaga ya ụkwụ na steeti Imo ugbulaka na ma ndị ji aha ya akpụgharịgo ụwa apagharịga akụkọ achị ebe niile chi ihe nọ ya uche ugbulaka na ahụ ụkpa ya hụchi emepe steeti Imo ke ọ ga-amasị onye ọbụla ịbata na steeti Imo ọchịchị ya ahụ ga-anabata nkatọ inwere isi ka a kpọrọ constructive criticism n'asụsụ bekee chianwa ahụ ga-anabatakwa mmaji ọwụkwanụ ịma akpụ mmaji ya advice ọwụla onye steeti Imo ị ga-enye ya ịbara uru chi mmaji ọwụla ị ga-amaji enyi onye anya ya rụcha ọbara uru ahụ ga-anabata ya chi onye nakwa n'akatọ ọchịchị steeti Imo hụ katọ ọhụụ n'ụzọ jiri eji hụ katọ ya hụpụokwa ihe ọ mara na kwuzie ha ma ya hụchikwa n'ime nkatọ ahụ akatọga ọchịchị steeti Imo ya hụchikwana ya mụtahi mee na nnu ha ahụ nnu chọrọ cha ha ahụ gị hụfụ a gịchi Hope Uzodimma ahụ mere ke ahụ nwee 419 na 419 gị kpọcha 419 na ha ga-ehepụ the things nọ on ground mana ha ahụ chọrọ ogichi ụzọ na-erụgharị mma ụzọ na-esighị ike lekpa ga-eji mee ya ya arị mma ya lee ya anya ha ahụ ikwugawa eziokwu
ya eshi ime nga ahụ were ehe n'okwu gị ahụ ọ ga-arụfu okwu gị ahụ ya eji ya mere ihe mana gị kpọma ya 419 Supreme Court ọ sị ha ga-eji ihe emere ihe ya ha wee gaghị ime ọkpa mmiri mana gị shia ndị ala ekwela enu megakpa eme eso ya kpọ ọ ga-arị mma agịkatọcha ya gaa na-agwa ya ha ọ ga-eme ya echi nga ahụ na ọkpa esi amatakwanụ obi ndị mmadụ n'ihi na ha anyị nọwa ọchịchị onye kwuo uche ya ọchịchị ọha karasị anyị arịgwa ndị chi gị anyị si he nnu megagharị mma lekwakwa anyị ji chọọ ya ọgbanụ gị iji eme ya obi arị anyị mma agaghị ịma so hope agwala nnụchi onye na-akatọ ya ya katọjichaa ya ma gwakwanụ ya ha ọ chọrọ ba ga-esi mee ya ya arị mma ọwụhụ ịnọ na efe ya elu gị kwuchacha ya ga-awụsama ya mmiri awụsịrị elu okwute ị ga-egwa anyị ha ị chọrọ chi emena gị na steeti Imo ka anyị gakwanụ n'ihu ọgaranya lee erula mbameja ọgaranya ka akwa nka ọkpọ aka chịbụrụ steeti Imo ewukwanụ sinetọ ịnọchitega anya mpaghara ndị amụ na Orlu zonu Ugbulaka ewu Rochas Odinke Okorocha jiri nnọọ echi gara aga jee gbaduola ezinụlọ injinia Ezekiel Izuọgụ ịnwụrụ na Satọde ngwụcha izuụka gara aga. Injinia Izuọgụ ahụ nwụkwana nwoke mbụ ashị ịrụfụtasuru ụgbọala n'ala Naịjirịa ka a kpọrọ Z600 ya onye mbụ ịrụfụtasuru ya ụgbọala. Rochas jekwa na ụyọ nwoke ahụ na Abuja ebe ọ hụrụ nwaanyị ya nakwa ndị ezinụlọ ya ndị ọzọ ebe ahụ ka Rochas nọ kwufụtakwashi chai nwoke ahụ ahụ ejigburu mmanụ chi ọdịmma ndị mmanụ ahụ ji emetụ nwoke ahụ n'obi chọọ ihe mere nwoke ahụ ji fụta bịa ịzọ ọchịchị chi enwere ma ọ fụtara n'ihi na ọ chọrọ ka ndị mmanụ ṅụrịa ọṅụ ya shichai mana o wutere ya niile chi nwoke ahụ anwụọna n'ihi na ọnwụ nwoke ahụ emeela ọtụtụ ihe efuo na steeti Imo. Ọ rịọkwara Chineke ka Chineke kachie ezinụlọ ya obi ma nyekwa ya ezumike nka kwuochi ka mkpụrụ obi nwoke ahụ zuo ike na ndokwa. Ahụghị ihe ga-emele nwo sanwokwuo brother Onukala Arabanko Ikwanye Jinarose Arabanko Ikwanye Jaroda Arabanko Ikwanye Gamunko Arabanko Ikwanye Jinamunko Arabanko Ekena Pepe Arabanko Naisi Dairaiva Arema Chibuzo Masi Ishi Dubai ekele m gị Jeff Brown ndewo Deboy Kelechi Ibolachi IKB Ishi Russia ejidaga ojigi Osha Edwin nwa Chinemere ekele m gị Deboy Kelechi ndewo amen ya gajie ya rela gị mma. James Odinakachi Prince Welechi Ibolachi nwanne m nwoke chihe ewu mbụ oge ịbịa na ha omume anyị makọla gakọchaga hụ hụrụ ihe mmega nga n'anya achịm Chineke gọzie gị James Odinakachi immediately ya rụchichiabe mgbasa ozi keta biko jishike kesaa ya jishike chishaa ya ka ndị mmadụ matakwanụ ha ekwekụga ụyọ n'ihi na ọ wee kwekụọ ama gba onye aka ọkwanna ya egere ọkpa oshi arị nga anyị eji eme ihe omume anyị. Arema Christiana Ugo ekelela m gị. Lawrence Okechi stomach infrastructural leaders are what we have in the entire Imo State. Shame ọgbarara onye eze Udo Emekechi don't mind those eze, they are foolish people and don't know the right. And ọgbarara Edochi Nkondewo ọha na-ekwu bright ekelela m gị. Elvis Michael ya rela gị mma. Izunna Nnadike ekelela m gị. Constance Favor ndewo ọrịkwa mma ka anyị gakwanụ n'ihu n'ihi na oge abụrụ nwanne nke mmadụ. O debrela na steeti Imo, it has debredi. Ọchịchị steeti Imo akụsuola
onye chịburu steeti Imo na mbụ iwu Rochas Odinke Okorocha bogide ya ebubo chi o lere ala gọọmenti ịnọ na Avani Shell Camp keela ya ndị mmanụ keela ya ndị ọ bịara abịa na-anahụ ime. Onye kọmishọna ala na steeti Imo ịwụkwanụ maazị Enyinaya Ọnụegbu kwufutara ke ọ si n'ime ala niile ndị ahụ Rochas kere si ọchịchị steeti Imo eritahụ uru ọwụla si enwe 5 naira fadin ekerera etila akpa ego ọchịchị steeti Imo si arụgba Rochas si mee ego ndị o nwetara n'ala ahụ o keela ndị mmanụ chanwuhama chindeke ara ala ama wafutara ụzọ 3 ya 3+ ndeke ara ụzọ 4 ebe ahụ shikwanụ ndị nwekwa n'ala ahụ ndị obodo nwe ala ahụ si enwere ego ekwesịrị inye mmo asị ndị nwe n'ala ọ si enwekwa ego enyenwu kama abịa achọ otu aha rụọ aha fọji aha tiga nga ahụ shọwa onye akwụrụ ụgwọ maka obodo ahụ achọchakwa eje obodo aha si enwekwa ego enyere mmo ndị nụlekwana anya oge Rochas n'ọchịchị ala ndị ọ na ndị mmadụ enwe ụgwọ ọkwụrụ akwụghị compensation ọwụla enwe compensation enyere ndị mmadụ ewefagakwa ego compensation ndị ahụ so ọha ọchịchị steeti Imo ịchọpụtara ugbulaka na sojeje kee ala ndị Imo nọ na Shell Camp Avan staff quarters chi ebe ahụ ka o ji eje keela ndị ọbịara abịa awụdị showu ndị steeti Imo chi o ji eje keela nwuo ala. Onye kọmishọna okwu ala na steeti Imo ịwụkwa n'ọnụ egbu ọdụ ọkwa n'ishi shanwa ahụ ga-anafụtacha ala niile gọọmenti nwe enyere ndị mmadụ n'ụzọ iwu na-akwadoghị si a ga-anafụtacha ndị ahụ ala ahụ ya uruhukwa ke steeti Imo ndị ke niile ịzụrụ ala gọọmenti n'ụzọ akwadoghị shi a ga-anafụtacha ala niile egwu ala gwara akwụkwọ ya N'eke gị King Prezi ndewo Chibike ekela m gị Chief Chinyere Ugo ịbịaruola daa ngwa batama ọjị nọkwa nga ọjị nọ nye na ya ọjị ya taa ekele dịrị jikere nnu akụkọ ya ọnụ akụkọ ya arụ ose akụkọ ya arụ nne ịgbanye gị na ngwọ ịgbanye gị eti mpere keke na pepe taxi driver o deberela it has debredi onye isi ndị ụyọ nzukọ omeiwu etiti ala anyị ịwụkwanụ Femi Gbajabiamila enyena Godswill Akpabio iwe onye minista okwu Niger Delta abalị 2 o nyere ya nkeji awa 48 shi ya kpọọ aha ndị omeiwu ndị ahụ ọchị ayahụ nyere ọrụ chahụ nyere nwo kọntrakt n'ihi na Mọnde ka Akpabio ịwụchara n'ihu kọmitii ịgbaga ya ajụjụ ọnụ gbasara ego ahụ achọga na NDDC ajụga nwochiele kpanushi mee ijeri naira 81 bilion naira ahụ ajụga kpanwoshi mee ọkwa otu ego mere nwoke ahụ iji fentie ponde iji fentie nga ajụga ya ajụjụ Akpabio abịakwanụ ke ya shi 60% of ọrụ ndị mmeji arụ na NDDC shọwụ ndị omeiwu ndị nọ nga ahụwụ ndị eji arụ dọrọ ahụ ndị ahụ nyegadi kọntrakt shanwụ ha amaracha na ihe gbasara ahụ shi onye ke nọ nga na iwe onye isi kọmitii na chairman ka ọzọ ahụ shanwụ ha amaracha na nwụhụjumanwụ Gbajabiamila anụnahe ewu spika Gbajabiamila agbaka shaya ha nọ na nga ugburu 5 aya ha abịala ugburu 5 ya wọ serve 5 times as a federal house member ebekemmo before ya wọ speaker ya cha ha enwebe nrite ọwụla ya hụ ritara uru n'aka NDDC n'aha kọntrakt enyere enye shelekwanụ ka a ga-abịa bogide manwụ ebubo shamahụ benefit ga from kọntrakt ndị NDDC nyega ya shaya ha ga-akpọ ke nrụrọ ya enye Godswill Akpabio abalị 2
si hụ kpọfụ acha aha hụ gbaa n'anwụ aha ndị omeiwu niile iwu ndị na nwokwugashi enyere kọntraktị si nwụrụọ n'ihi na ọ bịa na-eje mma Godswill Akpabio iji si ya bịakwu ma n'eziokwu ya si akwa hụnyegadị ọrụ ma ahụ ka nwoke ahụ na jibido honorable member is okay off your microphone ha ekwumara nwaanyị ka ahụ na-ajụkwanụ na-akụ ya ka na akala ajụmakwa n'ime anya aga ahụ Nigeria my country ọgbarara so enye na Godswill Akpabio abalị abụọ si ya wefu acha aha ndị niile ahụ o nyere ọrụ. This is my 5th term here. I've never once collected anything from the National Assembly. And I know I speak for a great majority of members of this House. Great majority. And because of that, I will take this matter and this allegation and accusation very serious. And I will give the minister 24 to 48 hours. And Clark, I want you to back this up with a letter from this House. To give the minister 24 to 48 hours to publish the names, the contracts so given, the dates, because obviously these things will be documented. Unveil the companies of the 60% projects that were given to members of the National Assembly, failing which yes, of members of this 9th Assembly. Names. Anna Honna. Oshi hew aha ndị ahụ. Shangma hụ ga-enye hụ ntaramahụhụ shaga sanction yawo Akpabio. Ndị ka enwe ha aka na aha ekwuga ebido kuma aka. Ṅụrịma si yawo amaracha na ahụ he nwa ọrụ ga. Ndị ahụ niile dunga aha mara na ndị ka ahụ nọkwara ọkpa awụ ndị ka o nwere ike ọwụ ndị aka nwụ nọ na nrụrụ aka ahụ ndị eje anaga kọntraktị n'azụ ka anyị nụkwala ha Akpabio kwuru na Mọnde ka anyị mara kpuochi ahụ nyere nwe kọntraktị ahụ. Niger Delta Development Commission, because of the fact that we are doing forensic audit, that the NDDC plays a vital role in ensuring the peace and security of the region, and 90% or more of the resources of the country on a monthly basis comes from there. If you close it down in totality, all you have will be chaos. And you have a lot of, not just militancy, but you have a lot of insurrection. So it is important that people who have gone to court, people who genuinely did jobs, should be paid for their jobs. So for me, I'm not against it because, of course, who are even the greatest beneficiaries? It's you people now. Okay. Because if you look at your chairman, Honorable Minister. Honorable Minister, that's okay. That's okay. No, can I ask you that question? What is the benefit that the National Assembly is benefiting from? It's okay. Are you asking me the benefit of National Assembly? Yes, you just said. I just told you that we have record to show that most of the contracts in NDDC are given out to members of National Assembly, but you don't know about it. It's okay. The two chairmen can explain to you. That is why I was a member. I was a member of the NDDC committee. It's okay. Wait, you were a member of the NDDC and lot of you were a member of the NDDC in the Assembly, and are you telling me that lots of jobs were awarded to you as a member? This is the problem. You have the right to accuse people. They wanted to bring up the people that. To me. One of the chairmen if also. you were not awarded a contract, then why are you coming here that you are aware that you were a member of the NDDC and lots of contracts were awarded to you? You said I'm not aware. I'm telling you that. Bring up those names. May I inform my honorable sister that is why we have to change. Honorable Minister, please. It's okay. That is okay. But let me explain. No, it's okay. Not okay. It's okay.
Let me explain. It's okay. Now. It's okay. You must not allow the two children It's to okay. attend the budget every It's day. okay. Off your mic. It's okay. She Off is your right. mic, honorable minister. You are like me. I was a member like you. I did not know Off what was your going mic, on. Honorable minister. It's It's okay. Yes, Chairman. It's okay. You guys sit down. Sit down. It's okay. Coco. Ew. It's okay. It's okay. Off your mic. Ekumene. Eji ya na scrutum. Ma ọrụkwa odumeje. Eji ya na scrutum. Ya na eti. It's okay. Off your mic. Oh, Nigerian politicians. Nne egbuola anyị egbuo. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buru. Abara de kwa koje bumaye. Awai balema koje ti lonu. It's okay. Awai balema koje ti lonu. Mangu hotu. Yari okay. Oye chukweke efuela mo. It's okay now. It's okay now. I'm okay. I'm okay now. United States. Should I off the mic? I'm off for mic. I'm off for mic. No, it's okay. I'm off for mic. I'm off for mic. But I want to explain. Hey, Nigeria, my country. Yakuma, friends, if I Ubunda, what is one? Yakuma, you are a guy. Yakuma. Obinna Moluokwu ekelam gị Peter Ikechukwu ndewo imena. Yarela no Mausita Levi Osuji anokwame ya. James Odinakachi Prince Welo ndewo. Febu Nemeka Bright Temple Onwukwe. Amadi Kinsley, all those useless elders called Ndeze in our land are the major problem that country is having. Chai Obrara what a country. James Odinakachi Prince Welo ndewo. Okorobene Ichigbola onwegi. James is a rubbish country. Chai Izuna Nadike. Teresa Nneka. Oseti go. James Odinakachi, it can never be okay. Hush lions to everywhere. Carry go okay no shimjema. Of which honorable Pikin, it is okay. Teresa Nneka, off your mic. If I off my mic, I got no kwa him pugozo. You know no shimeku bana. Collins Destin Deo Smithy. So that Yeshem carry go. Onyezu do you please don't off it to. Collins Destin Nigeria can never be good anymore. Amadi Kinsley Eshe and Nigerian politicians are all scammers. Over Pikini. Why you tiga ahame before after it bachara scammers? Ye means that if on a one scammer. Amadi Kinsley bachara kwanya ge. Ayale beti joy in there. Collins Destination. Look at what is going on in the meeting. Nga ahụ ka anọkwa gbasa meeting ahụ akpa abịala gbo just because it's okay maka iriela dị ego ha agwọ yoro afụnala ya ọnụ agwọ yoro ibe ya ọfụ ala ya ọnụ agwọ yoro ibe ya ọdụ ya fụ ala ya ọnụ ọkwanụ ihe house member jeti ganụ is okay off your mic. Chibuikemi Ogidi ekelela m gị Chinedu Olewike isi my man afọ Chifu Victor ekelela m gị Chifu Victor Nwokoma Erema Enana Accra Ghana. Orema Paul Williams ndewo Eshim Karigo Temple of Creation na demo Slim Ochichi nwanne birikwa ke gị immediately Chukso Mba ndewo Ike IKB Shimazim Nanukano is the greatest prophet of our time. Okpo Nshiri Chioma Opera ndewo thank God ukele Chukwu Ishiso so help us God according to end of Nigeria national anthem. So help us God. To serve Nigeria is not by fault. To defend our unit, all we can be and I am my FVC Michael Ekelelamge and wa Eda Amakrishi to fear kwa government ikele kwa ihe ajakashiga. Ajakashigo onwe ha ike. Chai Obarara. Mike isi is okay. Where pick it off your mic.
Collins Destiny si God forbid bad said Hansi Ikenna Nzerem Ishishi Rhodos Inland Elega Ohaneku Bright Ndewo Ohaneku Arema Chibike Ishim carry go is not okay. Mobis the Great ekelela m gedariola ndị dị na-enokwa na YouTube elega m ekelela m nnụ achịkwa m ya rela nnụ ma achịkwa m Chineke gọzie nnụ immediately. Honorable is okay. I'm Mrs. Okere, CEO, Library, International Industry, LUTD, Chicago, Illinois, United States of America. Chief Relay, Emeka Nnem, Emeka Kanfo, one of Igbo land the United States of America. Ogarela gị mma. Adingedayo, Christile, Aslokandem. Na okwu gbasara asambodo sarifiketi akwụkwọ ebogidega onye isi ụyọ nzukọ omeiwu steeti Imo ya wụ spika Imo State House of Assembly aha ya kwanu Chiji Collins achị ọkụrụ asambodo ya ahụ akụ chi satifiketi ya wụ feki chọwuhu ezigbo satifiketi. Otu akpọrọ Advocacy for Justice and Accountability agwala Chiji Collins chi ya wutuo n'oche ya reta spika ndị omeiwu steeti Imo ebe ọ jụrụ ịgọfụta onwe ya n'ebubo ahụ ebogo ya shi asambodo ya oke akụrụ akụ. Spika awụkwanụ onye bụrụ ebubo shi asambodo NYSC eburu ebubo shi asambodo dị fee ala nna ya o jiji otu afọ ofe hụkwa na ala nna ya o mere youth service ọ sị enyere ya this certificate of exemption ya wụ akwụkwọ asambodo igochiri shi ọ gafeela ife ala nna ya n'ihi na enwere ogo ị ga-etoru ị ga-ejefu NYSC enye gị certificate of exemption. So asị ka ahụ akwụkwọ akụrụ akụ ka ọ gwukwara sị ahụ jere mahadum ịnọ na mba Italy ebe o nwetara PhD na agụmakwụkwọ architecture. Achịkwa ka ahụ wụ ashị shotu aha awụhụ eji chie ndị ahụ wa akụrụ akụ. Kemgbe ahụ kwa na akpọọla NYSC akpọọla spika Okuchi enyi ya agwala aha anyị shahe gị wa akụrụ akụ ngwa wetanụ ya ụlọ ọrụ anyị ka anyị mara ma ọ wa akụrụ akụ ma ọ wa eziokwu ka agọfụ anụ ga-ebubo ebuga gị. Kemgbe ahụ spika agba nkịtị. Ndị mmadụ si oke elee aha ụlọ akwụkwọ ijere na Italy ka anyị jeenu jeje chọọ ya ebe ahụ mara ma ewukwa nwa skuulu mmo ma wee wụhụ nwa skuulu mmo. Spika agba nkịtị kemgbe ahụ abịa n'ugboro aka ya eche echi and omechabụ ọdụ ejiche ịchụfụ ya ndị omeiwu ịgbaga ịkpụga atụmatụ n'okpuru ịchụtụ ya oche ya ebidokwa bema imere o ji kpọọ ọgbakọ ahụ ọ kpọrọ eji luma bọtụlụ kụwama bọtụlụ nga ahụ ka ebogidere nwoke echi ahịa azụ Mbaise ịwụ Samuel otu ibe ịnọchitaga anya ndị Mbaise hụ na lụrụ bọtụlụ lụrụ nwaanyị isi nja aba bọtụl. Imo steeti ka anyị daa enweghị anya aga ahụ fọla enweghị Westlife aga ahụ fọla nọ na empty house na empty street. Ọ gbaghe shiri akpọọla oku ugbulaka shi spika enyi awutuo anyị ahụ na shi itozughị oke ịnọ nga ahụ reta spika steeti Imo ebe ọ wee gwafu anyị ihe gbasara ebubo eboga gị maka satifiketi gị shọwa akụrụ akụ enweghị ikwuga maka ọga Yoda anyị ahụ na shi ewu onye wayo ịkụrụ ha ego akụ nwa agwa shihụ Yoda nga ahụ shi ha Yoda hụ n'ime abalị 7 enyere hụ ya abalị 7 7 days shihụ Yoda shi ha Yoda hụ nwo ha apụfụ hụ ụyọ ikpe anajeje kpema ya ebe ahụ. Ọkpụ ochere a steeti Imo ugbulaka o debrela it has debred ka anyị ga-akwa nọ n'ihu. Ọgaranya
Ndukwe Ndukakụ Elenu Jonathan Mampasi Ebomuchechi Nigeria Jaga Obarara Chief Chinedu Olebike Eshe, my man, those politicians are scammers. Mike Ishi, please over the I saw your post about Ababanna Onye Kachako, the only VC. How true is it, please? Mejikwanu ohere kele ndị ahụ eje somi ndị fansi me ndị ahụ ịmara na nọọsụ ndị ahụ nwere okwukwe ebe m nọ kweshi ikechi ha ọwụla Owere pikin gwara anyị ọwụkpa oshiri ọwụkewu eziokwu ashim Chineke na-agọzi nna eshi eke eshi afọ eshi orie nakwa eshi nkwọ n'ihi na ọ dịghị izi mmanụ inwe ntụkwasị obi inwe okwukwe inwe trust ebe mmanụ ibe ya nọ ha ọla m gwara nụ na-ewere ya rịda ezi okwu Owere pikin infotainment with the credible voice from home. Credible olu kwesịrị ntụkwasị obi ha ụlọ onye ahụ kwuru gamarachi eziokwu nọ ya ime. Ababanna wu onye eji akụ egwu m laikiri nnine. Ababanna wu onye egwu ya kacha like aka egwu Ababanna ejikwa m ya arọ nrọ. Gile anya most of the egwu m eji akụ na program m egwu Ababanna. Anaga m ikwere na-akatọ Ababanna agakwanụ m ikwochi Ababanna wu onye ka anyị ya eme ihe ọjọọ ma hafe ịgwa ndị mmanụ so mere ha ọjọọ before m ekwuokwa n'ụka eji m enyocha ya nyochagide ya nyochie ya ama tupu m afụ abịa gwa ọha na eze n'ihi na abịa na he ndị eji agbasa oji agwara anyị shi freedom before speech. Freedom of speech is guaranteed, but freedom after speech is not guaranteed. Ya we inwere onwe gị ikwu ha ọwụla sọrọ gị mana gị kwuchaa ya o nwere ike ịga ma enwe onwe gị abịa pụrụ gị. So tupu m ekwu ha ọwụla m kwuru nga eji m eme nyocha mara ka ewe eziokwu tupu m ekwu. Ị hụrụ Ababanna ejide na ya ọ nọ police for rape. O repụrụ nwa 12 years. O repụrụ nwa kpọọ ụyọ ọnụnụ ya agbala kpọọ ndị na-agbala jụọ nwo kpọọ ndị na-ebeke nwa awaka jụọ nwo maka Ababanna gaa na mara kperọkpa m ji gwa gị ya na were ya kpa ahụ mana obi ụtọ mewu Ababanna fụta anyị ga-enwe new release anyị ga-enwe track ọhụrụ from ha emego ugbulaka isaida ya agụ egwu dị na ya ọ ya agụ egwu bogide ya ekwensu otu tense nọ dia so kpa ahụ m chigwa nne ya sharpụ na Ababanna for allegedly raping nwa 12 years ọkpa oshijejere. Take my words. Thank you so much, Chief Chinedu Olewike ekelela mege Ongwe Temple na we dey here. Jacob Heavens ndewo Ekesino ekelela mege ndewo Nnadere Loretta enakwala anụ n'olum Ejike Nduka ekelela m gị ekelela m nnụ yarela nnụ ma praise and Folorusho Ogechi de Nzerogo ndewo Anya Liberty Joy Gonzalez Hispanita Eshe I trust you bro. It's a pity that he slept with a girl of 12 years. Now, wow, Aro, Chuku Buikemi, Osita Demma, Owere pikin, it has already, the already na, but already tabi, or the brele, the brena, Mauneji, maybe Abashid no, Machine Kekwala, Abasha, Yena, Vice Chancellor, and 5 years imprisonment for it. Hey, Kona Gidi, Energy, Gamrashi. Ukwa bala mana Chineke ekwekwala sayoro shie ike ahala ya oke Chukwu ekelela mege nwa bịa Daniel nwa bịa ekelela mege Mike Dono ekelela m nsogbu ụwa
catch all of them. He must kill him God's way. Palila mekube, jagabu mundejepe. Aburu mundeji mekimao. Shine were wayo gama. Anyademo, onyamiti bebole. Ekwanye jagamba boboro. Echekera m ejitenere Cubana chief priest ewu nene obi editenere Cubana chief priest mee post wee ya shi editen na Cubana chief priest ọtụtụ ndị achị ịkụwa m isi online o shama hụ enemy of progress shama hụ kpọrọ ha ụgwụ sham chọrọ ịlalu aha hụ shi agwala m nọ ọwụshi na like ha ịnụ eziokwu ọwụshi onye beka anyị mee ihe ma na-akpuchi m ya maka ọwụ onye beka anyị ka aha ya hafụ ịlalu emechakwa ihe niile ahụ ya wụ ọkwa eziokwu she ditenere ko emere hụ invite ya eji okwu ya bịaru ekwe hụ ya hafụ for over 6 hours ndị police editen ya Cubana chief priest maka nene chahụ je misuse ndị police akpịla ahụ ma firearms na ihe ndị ọzọ chọọ ha ekwo deten ya emecha ka aha gbaa eziokwu mgbe ejidere Magu pa news ya shi lekwa Magu ejide na Magu Mwachi ịkụwa m isi online shele ahụwashi fake information uduru ndị ka ahụ ejikwa na masala nwu Magu akwa ya nọrọ 10 days n'aka ndị DSS nakwa echeki Amadi Ikweche nakwa echeki Ịbanye ga-eti mpere keke na pepe taxi driver o deberela itazidebredi ndị ọrụ mahadum steeti Imo na mkpirisi asụsụ bekee iwu IMSU eme na ngagharị iwe gbasara ụgwọ ọnwa ọchịchị steeti Imo ịjụrụ ịkwụ nwo kemma ọnwa 5 ọtụtụ n'ime nwocha nweribe ụgwọ ọnwa nwo kemma ọnwa 5 ekwukwara ahụshi anwụ ha emechaa na ihe niile ọchịchị steeti Imo shi nwo mee wetakwa akara ọba ego nwo na akara nchekwa ọba ego nwo eji akpọ BVN nwo nyecha shi ahụ enwebakwa ego ọwụla nwo hụrụ asị ha agụrụ ahụ eme na ọtụtụ ndị otu nwo anwụọ ọrịa coronavirus ụkpaga mkpamkpacha agụụ ahụ na ha agụgbukwana nwo asịkwana ndị ka akwụrụ ụgwọ akwụ shọwụ naanị ọnwa abụọ ka akwụrụ nwo ọnwa Maachị na ọnwa Eprel ka akwụrụ nwo ụgwọ nwa nakwa ekwuchi enwere kpa eji ahazikwanụ mahadum shọwụ ihe niile ka ọchịchị steeti ga na-elicha na nwa anya chi kwesịrị nwere ihe kwesịrị iji ịhafụla nwa nwa eji aka nwo na-eme a na-arụfụta ego aha na-ejikwana ya nwa ya na-akwụ onwe nwa ụgwọ ebe ke ga-erukwa na gọọmenti ya erula gọọmenti chi ewetuo ndị isi nwo ndị gọvanin kansụl nwo chi ewetuo ya tiga ndị ọhụrụ chi esorokwanụ okpuru iwu esoro konstitushọn ichekwaga mahadum ji ya na-arụ ọrụ n'ihi na ọwụ esogaghị iwu uhe mere ụwa ji araga nwa ahụ achike mmadụ chasị ka IMSU iji lụkachicha ahafụ ụkpụrụ iwu na-emezi ha ọzọ onye ọwụla a na-emezi ha sọrọ ya enyekwa na onye kọmishọna okwu mmụta ịnọ n'aka ya kọmishọna for edukeshọn na steeti Imo ikikere si ya jee jụọ onye isi mahadum steeti Imo iwu ọkammụta Adaobi Ọbasi si elehe mega na IMSU n'ihi mere akwụbe ndị ọrụ ụgwọ ego nnụrụ daga ojego ole ụgwọ akwụkwọ nọ na-aga ụmụ akwụkwọ ojego ole nga ahụ ka a na nọchọf asị onye ọ nọ n'aka ịnọ na-ana ụmụ akwụkwọ ego ụgwọ skuulu nwo shi onye nwe ụlọ ọrụ ahụ nwa nwaanyị na iwu vice chancellor nwo nwa vice chancellor onye eji otu ya organization ya akwụgwọ ụgwọ skuul ọwa aka nwa VC ka eji akwụ ụgwọ skuul ọ na nga ahụ ka Hope shi nọrọ VC anyị anụ na-agbaga anwa gị shi na ji Imo mahadum steeti Imo IMSU anamega biznes mgba ha fụkwala kemgbe ahụ kwanụ akwụbe ndị ụgwọ ọnwa nwo ndị akwụrụ akwụsị ọnwa abụọ ụfọdụ chịkwanụ akwụzughị nwa ụgwọ ọnwa nwo cha achabirila ya achabiri cha slashịrị ya aslashi so ndị mahadum steeti Imo ebeela akwa rịọ Hope Uzodimma gaa ugboro abụọ shia biko ndị a isi mmiri ime anyụ Hope isi mmiri ime anyụ isi agụrụgụgbu anyụ Hope isi mmiri ime anyụ anyị na-achegachi Hope isi nwo olo agbakọchala m supara
Team Marshall ekelela mege ekesino Isowore pikin is me ekene ụwa onye ụwa ndewo ifesini ekelekwala menno keke na pepe arụ gọvanọ anyị kwano Kaimano legboje the only man eji ya gburu onye anya ya anyarakwa ya anyara olu legboje smile ga gbarakwa nware ngi yo fine man ọnwa oyoko megbukwala megbu naanị indọstrị a nwere were Bright Ndubisi Ishi Ababanna onye ụwa mesere akwa ya gụdị na mesere nwatakịrị kwela ya ekele good morning ya si nwakịrị mesere ọgbarara asị Dominic onye kele so Ishi Ababanna did mesere Manya Lebechi Joy. Okay, Chuku Ishe, my brother, my God will bless you. Amen. And bless you too. Uchenna Nabu Ishi, you are a real man. Thank you. And they will imena. Chukubi came Osita, them Maya the Regawa. Ishi no mind them one mentiment. Ishi, my brother, don't mind them. Always continue your good work. Thank you. Gonzalez Bana Ishi, my don't bother yourself, bros. It's true. But why should he do something like that? Amanam. President follow short ndewo. Ike ishi hope Uzodimma nakwe cheki. Ukechukwu innocent ishi that is Uzodimma for you. Odemma chukwudi ekele kwala migi Henry Igwe Chinedu chifu onye ọma na ishi Owerri biri ịnọ na ọlụ ndewo ishi you are driving and watching. Elekwanu maka ụmụaka gị ịnọ na Treviso Italy enukwala olu nwota ashim ya gajiela nwotom snow ndewo ya gajiekwala gị ofegbu Nnaemeka Bright ishi irregularities everywhere irregularities ya were irregularities he gbagoro Dominic onye kele soni ishi Supreme Court nakwa echeki ndewo no ka anyị ga-akwado n'ihu Onye bịara na nke ya na Owerri ya kuma onye bịara na nke ya na Owerri ya kuma isi ya tufu gị onye isi otu ọhaneze ndị Igbo n'ụwa niile ewu chifu nne ya Nwodo ekwuola si ndị Igbo ahụ ga-eweghara oche ọchịchị ala Naịjirịa n'afọ 2019 ma ya wụrụ ma Muhammadu Okechukwu Buhari chicha rituo shonawu ndị Igbo ga-eweghara oche ọchịchị shahedo na ya anya shobi ahụ eshiekwa na ya ike shi ndị Igbo onye Igbo ahụ ga-awụ onye isi ala Naịjirịa n'afọ 2023 amame 2019 iji kpọọ m ọnụ mụọla m chọrọ ikwu okwu election 2023 ọchị ndị Igbo ga-eweghara ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 n'uche ke gị onye ka anyị ga-ejiga onye ka anyị ga-ejiga onye ga-eje na anyị ọgụ ya kuma wanda ba alala na no ya o yeke mo keke cha o ke manti onyere ndị mama onyere ma keje yare ma onyere ndị papa o deberela itazidebredi onye isi ndị EFCC ka aha achụrụ n'ọrụ gbasara ebubo eboro ya chi ezu anafacha ego ndị zuru n'ego anacha nwe ego ahụ ha ezugharịa ya aha ya ọkwanụ Maazị Ibrahim Magu ekwufụtakwa na she ọtụtụ ụgbọala anafụtara ndị mmanụ ọtụtụ moto anafụtara ndị mmanụ shọụkwa ọchịchị ala anyị ka nwuhe ji erechichahụ ụgbọala ndị ahụ she nwere ndị ka erechiri obi ọchịchị ala anyị presidential villa she nwere ụgbọala ka egburu ya na ntụ egburu ya na ntụ ọgbaala oo were waya 50 she egburu ya na ntụ auctioning
auctioning ha mere ya na-erechi nwe ya chirima service ekwara ndị Instagram. United States of America Okechukwu garela gị mma. Ijayo. Adoke bukwana shabara buru. Adoke bukwana shabara buru. Adoke bukwana shabara buru. Abara de kongo de kumai. Adoke bukwana shabara buru. Adoke bukwana shabara buru. Adoke bukwana shabara buru. Abara de kongo de kumai. Kawai wale ma kuleti lonu. Magụ kwufutara sị ọtụtụ moto ndị ya hụ na fachara ndị mmanụ chọwụkwa ndị ọchịchị ụlọ ọrụ ọchịchị dị iche iche n'ala anyị ka ya ha eji erechi hụcha ụgbọala ndị ahụ si ọtụtụ n'ime nwosef anwụ ha kwube ya ụgwọ ụgbọala ndị ahụ apịla mmụ chikpe chikwuo ya ochi nwụpụracha ụgbọala ndị ahụ ma a na-aga iweta ego rula nwụ alokeshọn nwụ eshime nga ahụ chabiri ya eshime nga ahụ gbubiri ya ya wụọ ego ụgbọala ahụ apịla ụlọ ọrụ ndị ahụ ọ kpọrọ presidential villa ya wụ nga ahụ Buhari bi chapịkwara nwa ụgbọala ọ kpọrọ Ministry of Humanitarian Affairs and Disaster Management chapịkwara nwa ụgbọala ọ gbakwara ụlọ ọrụ Inland Revenue Services chapịkwara nwa ụgbọala nakwa ụlọ ọrụ ndị gọọmenti ọzọ other government parastatals and agencies chọwụcha ndị apịla ụgbọala ahụ kama na ọtụtụ n'ime nwụ eweabe ego ụgbọala ndị ahụ ụyọ ndị a na-agakwa mmanụ ọchọwụkwa kpechikwa ekega ya wụ ụyọ enyegakwa ndị nọkwa na ọchịchị a na-ahụ nnachi adọsuru ha erugharịga ya ekega ya onwe nwụ anatacha ndị mmanụ moto nwa ewere ya na-enyehuzi ndị ọchịchị ọwụ ya wụnụ na-aga ndị mmanụ moto ọwụnụ naanị magụriganụ he na anọrị ọtụtụ eriga ya wuhe so he magụ na-ekwufu ala ugbula ka ọgbamana nlu o deberela itazidebred ndị sineti ala anyị ke Ahmed Lawan ịnọ na isi ya agwala ahụ ndị isi agha niile nọ na ala anyị ya wụ ndị service chiefs ma ndị amị ma ndị air force ma ndị spiritual force ma ndị sea force he niile ma ndị navy agwala nwochi nwo wụda n'oche ahụ achịla nwo niile wutucha n'oche onye welilekwa n'okwu ahụ ejiri chinwe wutuo n'oche onye muvuru motion ahụ iwu onye isi oche otu kọmitii eji ahụ maka ndị amị n'ala anyị ịwụkwanụ sinetọ Ali Ndume ha emekwana ejichi ndị niile ndị service chiefs niile wutuo n'oche mmanwụ maka oke gbuo egbuga ndị agha ala anyị ịlụchiga ndị omekome Boko Haram ọgụ egbuola ọtụtụ ndị agha ala anyị ebe nwanọ alụchiga ndị Boko Haram ọgụ ka ahụ mekwara ndị agha ala anyị ọtụtụ n'ime nwa ji gbaa ọsọ chi arụ maka hụmo arụjuola memeji ndụ memere he ebe ndị anyị gbagala mbọ akwadoga ha anyị ndị anyị chekwaga ndị anyị lụgala ọgụ jiri iji metuo onwe ihere emega ahụhe nwe kwesịrị ime nwochahụhụ arụchana n'ihi na asị he karịrị 600 ndị agha gbara arụkwaghịm resigning from military shanwụ ha arụ maka ọchịchị Naijiria bịachi ahụwashi shanwụ ha resigning ọfụ ala ugbula ka ndị sineti agwala Buhari ejiela ahụ Buhari oji chi hụ ji họfụta ndị ọhụrụ ịga ewegara isi amị isi air force isi navy the whole service chiefs ma ndeke defense kachi wetu sacha ozugbo nwu n'ihi na nwa ahụ nachi ike agwụla nwụcha nwu ha emerifu gbuo egbuga ala anyị makwa ndị ka egbuga n'ugwu Awụsa chahof ndị ọhụrụ ndị okporo nwo n'ogo ọkụ ndị isi nwere go ọkụ ndị ga-ewefu afọ atụmatụ ọhụrụ a ga-eji lụchi ndị omekome ọgụ n'ala Naijiria meriekwanụ mmụ ọkpa heshi kwuru ogbulaka na anyị na-achịga nzaghachi Buhari n'okwu ahụ
ndị sineti kpọrọ chi ndị service chiefs niile gbarụkwa m ana m na-asị ọwụkwa na ngwụcha ọnwa gara aga ọwụ mbido ọnwa kena anyị n'ime ya ka Buhari na ndị service chiefs ya niile inwere nzukọ enwere hụ meeting anyị amaghị mwepụ ara nga ahụ mana kparakpa ha ọbụla eshilarịla ndị sineti ala anyị ekwuola mana otu ha ewe m igbe woche ịhụrụ ndị sineti ịhụrụ ndị House of Representative na Abuja enwe ma ha eji nwokpọrọ leenu ihe nwa ozuzuga ndị gbaga mma na ajụjụ ọnụ ozugbo nwo nwechara aka nworịcha dọtị arụrụcha na ha aka nwo enwe m aka afụkwu ụka with confidence ashi elekwa ha onye ekwuga anyị mee ha onye ekwu onye ahụ kwuga ya sef ya na-ekwu ụjọ akpa ya n'ihi na ọ mara achị ememe ya ha ga-achọfarịcha aka ya na ya n'ihi na achị arụmacha aka otulu arụfụdashi anshi ji eshi nshi hey ọ gbarara Group of company, United States of America, Anukraka. Arem attempt Marshall Eshe Owerri Pikini tell them that we are not interested in any president. Biafra freedom is what we want to. Arem official Yonguneto Ndewo. Chief Randy London, George Okoro, Unyago, Omane Tiraha, one of the very words. Iava, Opaka, Umemani, Topale, Siwa Yokoro, London Festival, Abrumune Jodo. Ishimebole. Wachukwu Uchenna Ishi, please give us information about what is happening between Hope Uzodinma and ex-governor Rochas Odinkemere Okorocha. Akola mia etila ahụ kwụ n'otu trouser. Hope Chugano Rochas ọsọ ya ga-anafu acha ala niile Rochas dashiri ndị mmanụ free na steeti Imo. Ọkpa oshi jejere ugbo emidon ndewo Atichika ka ahụ gbaragara and Mogochukwu John of February Owerri Pikini, God bless you. Thank you. Say Barnabas, she tell them we don't need it. The only thing we need is Biafra. Okechukwu Innocent, she is a mother man and a sabo man. Ishi, what we want is a Biafra. Princess Ndewo Ebarola King, so Ishi, please tell that stupid idiot elder that we don't want president again, that we want to Biafra freedom. Orema Educhinko Ishi, you are late today. Orema Mezu Gilbert Ishi, is that news about Ababana real Akalami and Bakomeka Hayoso? And also Darlington Ishi carry on Bra Farm Homestar Ishi, that man is a very stupid man. We don't want any of them to represent us. So all we need is Biafra. King So Ishi is now, I have confirmed that Nyagodo is a Fulani herdsman in Biafra land, as it was said before. Of Emeka Pratishi, all we need is Biafra presidency. Presidency is not the problem. Jonathan has been there before, and Bayelsa State and where he came from has nothing to show for it. Zara Emmanuel Ebolachi Ndewo Imena. Lawrence Okesha, any reasonable Southern soldier should resign with immediate effect. Bilo Nnade. Nad or Nade Ishi Biafra and nothing more. Then is it that many see Ishi, I cite you, my man. Well done. Collins destination, we don't need that. Collins destination IPOB. Solomon Gochukishi, good morning. You are watching from Brazil. Praise Air Florusha. Stephen Ekelelam Gichigozie Godwin in there. Okay. Ishi bro, you look good. Thank you. Okay. In there. Ọgbarara hey enwekwa he Westlife aga ahụ fọ na empty house na empty street. Onye isi ala mba Uganda iri afọ 75 75 years aha ya kwanu Yoweri Museveni o kwufurala mmasị ya ịzọkwa ọkwa onye isi ala mba ahụ ọzọ rena ojeje were ha akwụkwọ nomination form ọzọ o ji azọ ha ọkwa ọchịchị mba ahụ ọzọ. Nwoke kwanu achịala mba ahụ afọ 34
ọchịala mba ahụ for 34 years. 34 years ka nwoke na-achịala mba. Nduli aka elu abịama ha na ndụ ya ejeje were ha akwụkwọ sa ya hụbịaga ha ọzọ cha hụbịaga ha echi ọzọ. Nwoke na ewu Yoweri bara n'oche ọchịchị n'afọ 1986 ya akakwa na-achọkwa echekpụbọ. Onye ya ahụ zọgakwa okwu ike inyega nsogbu niile opposition o nwere n'afọ ahụ na steeti ahụ, aha ya ụkwanụ Bobi Wine. Bobi Wine erekwanụ afọ 38. Bobi Wine ya nwoke 75 years na-achịala for 34 years ezọgayari 38 years. Ohe Bobi Wine ere ha akpọ ya wụnụ Bobi Wine ri afọ 4. Bobi Wine ri afọ 4 ma nwoke iwuru president. Bobi Wine ịzọga ihe narị 4 years ma nwoke wuru president. Nwoke achịgido ruo okwu wu chi afọ 38 years na-achọkwa ịchị ọzọ. Bobi Wine adụọ n'isi chi olo aya ha garị ndụ ka ahụ eme ọhe nwo na zogogbulaka etiri ahụ ụkwụ otu trouser. Akwana na-ahụ na ndị ndu Afrịka enwekwara abụọ ndị ke nọ ihu. Ndị ka ahụ asha na ha chizu ebe 38 years n'Afrịka anyị nọ n'ime ya. Nwa ajụ iwutu nna ahụ na Mugabe akwa ọgụ na mgba ka eji lutuo Mugabe n'oche ya na afọ oje nwụọ. Ọ chọburu ịnọ n'elu oche ahụ anwụ. Imagine nwoke mmanụ irikwa week mara shi ahụ agwụla ya ahụ ya chi ure nwaanyị ya nyefe ọchịchị aka nwaanyị ya nọ nakwa ahụ ụmụ ụwa na ike obi o. Ụmụ ụwa na ike obi o. Onye mejọrọ ma gbaghara ewebedela ụwa na obi ajụrụ. Exodus Biafra ekelela m gị ndewo. Lawrence Okeisha, I don't like hearing anything about Nigerian politicians. Benjamin Ikishi ọhịa Biafra, Igwe Ndubisi ndewo. Onye ji n'aka eze nwa Jiakụ Nnaemeka isi ọhịa Biafra. Eric Kelechi ekelela m gị. Eric Kelechi Azubike nda Eric Kelechi ekele gị kelechicha gị ama n'aha Evangelist Lydia Azubike. Nda Eric ashimyarela gị mma, ashimya gajiela gị immediately na-ashịkwa azụ kpọọla gị ụtọ ari ịghọtala. Igwe Nduwisi ekele m ga Sabinus Nwajebechi isi will revoke the stoning order. If any Igbo man talks about president in a country where all security apparatus are Fulanis, Arema Okechukwu Innocent is his birthright. Abarara Ademma Princess Happiness is she old school because retire and go for Ezumike Nka. Lawrence Okechi, something is seriously wrong with African leaders. King says she old fool is still wants power with the age of 75 as you can see, they don't want young to grow. Flesh people, old fools everywhere in Africa. RM is Barnabas in the praise and flourish. Kanyega onye wuburu onye isi ala Nigeria ewu Goodluck Ochudo Jonathan oje na echi gara aga je kpọtụrụla onye fekwa na ọkwa ọchịchị Nigeria aka ewu Muhammadu Okechukwu Buhari o jere Aso Rock echi gara aga. Reda nwa abụọ nwere nzukọ ime ụyọ ya closed door meeting. Goodluck kelekwara Buhari o jiri ohere ahụ kelee Bubu maka ọdụ ụgbọ oloko ahụ Bubu gụrụ aha ya. Bubu enwere ọdụ ụgbọ oloko arụrụ na
Agbor steeti Delta ya wụ railway station arụrụ ebe ahụ. Bubu kpọrọ ya Goodluck Jonathan Ọchụudo railway station iji kwela ya wụ Goodluck ugwu. Goodluck abịakwanụ echi gara aga kelekwa ya wụ Bubu, kelee Bubu maka ịkpọ ebe ahụ aha ya chi ha ahụ o mere ahụ uhe ịmagburu onwe ya mma shobi ahụ kpọrọ ya shuga ma ya nụrụ ka mana enwekwa na hem shima jụọ amamihe mere Bubu ejila ekpula face mask. Gile anya na ha onyonyo na ndị niile nọcha nga ahụ kpucha face mask kpuchicha ihu, mana Bubu ejila ekpula face mask. I mean, sure immune to coronavirus. I don't really understand. Bubu are immune to coronavirus. Immunojile face mask. Just check ekwela hem bragi check a picture ya niile. Enwe ebe o je ekpu face mask. Kama Igbo. O nwere akụkọ shima kola no. Ye wa akụkọ mere ko du manu manu. Onye eji agba bọọlụ ama ama ewu nwanne anyị nwoke Cristiano Shakazula Odimbueme Ronaldo anọrọ na nwanne echi gara aga nweta ha eleghị eji akpọ rekọd na ọ nọrọ n'echi gara aga seti ha rekọdụ ọhụrụ na ọgbọ egwuregwu. Ha bịara ya na onye mbosu inyere ọkpụgoolu 50 na amamaka iko mba atọ iri iche. Ọ bịara na England ebe eji agba English Premier League. Ọ gbaala otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red n'okpuru Sir Alex Ferguson ọkpachi ngome. Mgbe ahụ ka Cristiano Ronaldo iji nye ọkpụgoolu 84 n'otu egwu bọọlụ Manchester United na English Premier League ya enye 84 goals tupu ya na-eje otu egwu bọọlụ Real Madrid. Ya erukwa na Real Madrid nye 311 goals na La Liga mba Spain. Ya eruokwa na Serie A ugbulaka na onyekwa na 50 goals. Asị naanị ya wụ onye mebere uduruke na mbụ. Ekwuokwa nnachi ntụnye ugo onye kacha agba n'ụwa niile ya wụ World Best ka eji akpọ Ballon d'Or Ballon d'Or chika afọ enweghị onye a ga-enye ya ga-eme ya wụ emume ke afọ n'ihi na ahụrụ shi mkpamkpa ọrịa coronavirus ụkpara mere enweghị onye eji agba bọọlụ iruru ogo ejele anya ahọfụ ndị ga-azọ maka ya wụ Ballon d'Or for World Best Player. Enweghị onye ruru pass mark eji elemanya shi ọwụ onye ka anyị ga-enye ya. Ha wụ afọ mbụ enyebe ya site n'ime afọ ebe 1950 something nwa bidoro nyema ya wụ Ballon d'Or. So Lionel Messi na ya ga-awụzi onye ga-ejide ya, ọ ga-ejide ka oji, mana afọ ka anyị n'ime ya enweghị onye a ga-enye ya wụ ntụrụugo. Echi gara aga otu egwu bọọlụ Manchester City the Noisy Neighbors werela nnọọ ọgbụgoolu 4-1 kụpịa Watford anya ebe Aston Villa ịnọkwanụ ụyọ nwo were otu ọkpụgoolu lee Arsenal ndị egbe nwo na-awụọla katapọt were otu ọkpụgoolu gbapịa Arsenal anya. Chai lenu ndị gbagburu Man City Aston Villa na-abịa gbagbuo onwe. That is football for you. Atlanta na amamaka iko mba Italy eji akpọ Serie A ewerekwa n'otu goolu gbagbuo Bologna ebe Sassuolo ịnọ ụyọ nwo otu egwu bọọlụ AC Milan eshi ebe nwochi kpọrọ Ibrahim Brakatabamovic bịa were ọkpụgoolu abụọ gbawa Sassuolo anya. Ibrahim Brakatabamovic wụ onye nyechara ọkpụgoolu atọ ndị ahụ. Ibrahim ụkwụ aka nka utu aka nka ọwụ naanị ya nwoke eji ahụ onwe Ademigodo anya nyechara ọkpụgoolu abụọ ndị ahụ echi gara aga.
kwanya bagula no ogosu na Imo State imanya brala taa na ọgbọ egwuregwu Trafford Ocean ya ka otu egwu bọọlụ Manchester United ịnọ na mba England ndị ekwensu red ndị ka ahụ Chelsea ịzụzụrụ ya na Sọnde izuụka na gara aga Sọnde mbido izuụka na ka Chelsea zụzụrụ onwe ya zụzuo onwe ya Manchester United ga-anabatakwa n'otu egwu bọọlụ West Ham United ndị eji apa hama agagharị ebe otu egwu bọọlụ Liverpool ga-anọ taa paa iko mba England English Premier League. Red and Gold ga-anabatakwanụ otu egwu bọọlụ Chelsea taa ka a ga-apịga Liverpool iko ahụ nwụ na-apala taa ka a ga-apịga ya. Ekpere anyị wụ ka he niile ga siriri werere ka a ghara ịkụpịa Chelsea ka Chelsea kụpịa nwụ ma ya ramakwada aha anya agba drọ biko achọkwa m ashịrị akwa arịrịọ ka m rịọgakwa nnụ ọrị mma Poma ga-anọ onye nwụta anabata Napoli na mamaka iko mba Italy eji akpọ Italian Serie A ebe Inter Milan ga-anọkwa n'onye nwụ nabata Florentina ebe Lecce ga-anabata Brescia Spa anabatakwanụ Roma Sampdoria anabata Genoa Torino anabatakwanụ Verona na mamaka iko mba Italy. enwere onye bịara na nke ya na Lowere ya kuma enwere onye bịara na nke ya na Lowere ya kuma bisi ya dufu gage na Lowere ya kuma pa onye bịara na nke ya na Lowere ya kuma adufu kama woro rodedam Aremma of Ebu Nemeka he is wearing a face mask. Hey, Brighton the wish ndewo Chukwu became Eshi Photoshop one praise and for Larusho. Princess Happiness Ishibubu is an atoro Ugu. He doesn't know face mask. Okay. Damian Santos Ishi, how many face masks do you want him to wear? Sabino Swajebeti, she led Buhari can wear double face mask. Stella Ujungwa, he has a face mask already on his face. Sorry, ma. Catch him, but yes, bro, he's not wearing face mask because the face is not his skin. Sorry, ma. Lawrence, okay, as long as those around him are putting on face masks, he's secured. Okay, sorry, ma. Edwin Smith, they are showing his old pictures. Buhari has died long ago before the COVID-19. Alright, Celestine Chibuzishi, they will know my people. My birthday is on the 31st of July, and add me if you are born in July for first week of August. Let's have a chat. Alright, okay. Edu Exodus Biafreshi, Buhari is working good. Government coronavirus cannot kill him. Alright, Ew. Arema. It is good. Arịma ụmụnne Chineke jiri chọọ m mma ashimi ebe ka m ga-achịkwa ya na hụ ụmụ anyị ma akọla gị akụkọ kịta anyị si oji anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi ụfọdụ fọ ụfọ ala afọkwanụ ọhụrụ anyị akpaghịrịghịrị isikwula ya la ekwuru ya aja egbe bere ugo ebere keshi ibe ya ebela nkukwa akwa ya chebiri enume echi bịa ma ọ ga-eji nkeji 12 gafee elekere 11 rịda m ga-ewu akwara nụ akụkọ ndị ọzọ gbara ọkpụrụkpụ gbochi reji egbochi debere nakwa kpọọ ọsọ shigba na ha omume anyị ịwụ makọla gị akụkọ ashimyarịla onye ukwu mma rịela onye nta mma ọ ga na-agaziri anyị echi eke echi orie echi afọ nakwa echi nkwọ ọkpa mshika ya Arịma ka anyị lanọ
last resort. Imana Tisokoro the Meme Nagoki. Best music international. Arema. Africa. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Udu abịrịba. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Udu abịrịba. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Ọbụrụ na yọrọ gị n'ịga-enye. Onye apapa nna. The Vice Chancellor. Onye kacha akụ. Ọba na-awa eze nje o. Ọ bụrụ na yọrọ gị n'ịga enye udo abịrịba. Arịọ gị ga-enye o. Antimo. Ịchanyị jere na chọọchị anyị. Ụka Chukwu ezisa m ozi ọma. Chai chai. Ya so onye ọwụla mmemme ahụ ọma. Inwe n'agha abụọ. Nwanne gị rịọ gị otu gị enye. Esi nwe osu. Selu Ujunwa arịọ gị ga-enye. Maki Victory. Chidebere Evaristus. Ọ bụrụ na ayọrọ gị n'ịga enye udo abịrịba. Gasọ sista ayọla ga-enye. Mmadụ ụzọ mụ brọda chọọchị anyị. Enwe m ngozi ka ị. Kpa enda m eme na-agọ